trendybeats.com. Today we're going to be talking about this movie, Everyone is Love. Seriously, I just want to give it up for Uzarukwe and Bam Bam. They did not just kill it, they gave Igbo vibe. That's it is a film where Malona enwelu ifu nwoke Igbo ya na ebube na-eso. Achọkwa m ikenekwa ụmụnne obodo. Oh my god, you did a very great job. Like, movie na-enye anyị these people. I've just been smiling. Like I said, open inara ụmụnne nwere abịakwana. Inara ego building na Lekki. But let me just talk about the movie. A lot of people now say that now this movie now all the overhyped. I know, but a man can be like that. Yes. A man doesn't have to give you plenty money to prove to you that all of you, because little things matter. If a man is intentional about you, if a man always wants to be in your business, that's it. Obro can you na film. Makeni ke say just pressurize when you give me an eye, you see you must do this, you must do that, you must but you need to calm down. Obro hena. Ndị mefi mmeri ya kimi ke were watana obro about materialistic things. And inekwa anya nwata nwa agbọghọ ya nwekwa ihe ọ na-alụ maka mgbe ị ga-anọkọta iwe sị Bam Bam na-eme badi mana o nwere ihe ọ na-arụ. Ọ bụrụ na o nwere ihe ọ na-arụ ụzọ amaghị, ma mgbe ụzọ chọrọ inye ego ọ sịrị ya mba na ọ dịrị used to ị na-anata na ọ dị used to ị na-enye, igosi na onye ọbụla kwesịrị inwe ihe ọ na-arụ. Ọ bụrụ ịtụpụrụ chika aka chịka ọkpa na-eche ka nwoke nye gị, ọ dịkwa mma ọ bụ ife onye na-enye gị, mana oge ụfọdụ ọ na-adị mma ka nwaanyị na-agba mbọ. Once again, I want to give credit to people who deserve it. Their flowers, also number one. Omoni, Bam Bam, I love Bundi Kidi one. I'm on Nino Nachioti, or Katasim Wasi, Onye when Kaina chose a couple Takeresiani.